ụmụnne m na ụmụnna m eleta ọ nọrọ na enwekwerechi ọnwa nnọọ na nwa mba nnọọ awụchashala dugbo eyi biko ihe m sị ma bịa gbotere ọnụ ngalugbo enewu ka onye ọbụla saa anya ya mmiri n'ihi na enwezi onye chiganụ. Ụfọdụ ndị mmadụ ihe obi ha na-ekwu wo buteloo ọ biznes ka ị na-eme kpachapụ anya ka ọ bụla ị na-eme kpachapụ anya kelugbo a na-awụfọ ndị na-eme biznes, ndị nwere ndị ha na ha gazeti ga biznes tiri aka na one business or the other n'ụdị na akwọta ụgwọ ha eke onye ọbụla ewere ka ya laa. Biko saa anya mmiri. Enwere ihe daga na mgburu ebele mbi ọ wee very funny story, very funny one anyways, mana ọ dị mma ka ndị ọzọ were ya ṅụmiri. Otu nebo anyị ebele ene nwa okorobịa ka ya na ụmụ okorobịa ibe ya mega ihe mere biznes arụ ha atọ mee biznes ahụ. Ọ ya ka emekwara ha biznes nụcha mecha biznes akwụta ụgwọ total money wụ 1.8 million naira, mana biznes ahụ o shi n'azụ tigere ya 100,000. O ruo mgbe a ga-akwụ ụgwọ onye kwesịrị ịkwụ ụgwọ ahụ n'aka because onye nwetara contact onye zụrụ azụ the buyer ya sịkwa ịga ego ahụ na akaụntụ ya ka ya ga settle with ndị ya na ha kwụrụ mee biznes. Abụọ ndị ka ọzọ ya na ha soro mee the business shi Aba bịa gbagote ịma na ụmụ Aba ọ ya ka akwụrụ ya ụgwọ ọnụ ntara ya enweta alert n'ihu ha confirm ọ na the money na ọ batala. Ihe o resivuru 1.9 million ya agwa ha na ego ahụ na ọ batala. Ha si oke ngwana ya mere ha transfer ka ha banye moto lawa Aba. Ya si ewo na ọkọla 4 PM already na bank emechiene na transfer limit ye no 500,000 ka ya tire ha 500,000 mee transfer 500,000 ugbu a ka ha latawa na first thing tomorrow morning the remaining 1.3 million ya ga banye ime bank ga mee the transfer. Ofu onye ndị ka Aba ndị ka eshi Aba so na biko na okwu ya wụrụkwote o shiri kwuye ya sị na ya biznes ga dị regular na waya ga adị ote ha shiri kwuye na ya wụghị onye na-eri ego mmadụ. Ka ọzọ otu onye n'ime ndị ka Aba agwa ya sị na na-akọ dịka akụkọ ahụ akọ gwawa nwanne ya nwoke ka eshi ya na ya bụ oshi Aba bịa gwa ya na ya biko cheregodo na nna ya sị na ọbịa nje ka ha gaa na hotel ka ya na ya kwụrụ usoro oshi Aba bịa jụọ so ele ihe omiri ya sị ka aga denwe onye a na hotel biko ya abịaghị ịbịa gbaa egwu nwantịrịgwa na ka aga edenwe ya na hotel first thing tomorrow morning agawa bank ya ga-eme transfer ya were ego lawa ya eshi Aba bịa ime biznes ya bịaghị ịkọghori ọnụ ọ bịa akọ ya kpumkpum ka mgbe a na-akọ nwaanyị kpumkpum no. Enyi nwoke nwanne nwoke enyi nwoke na-eshi Aba bịa sị na okwu ahụ dịkwa mma na ngwana ka agawanụ na hotel room. Ọ ya ka ha gawa erute di ya sị ka a ṅụrọtọ n'ụwa mbọ akwụ ụgwọ rum asị ha na-atọ ga-anọ n'otu rum ofuzi ya ga-anọ n'oche mmadụ abụọ ndị ka na ha nọrọ na bed ka ya doro n'oche ka ya ọnụnụ sugestịrị ka agawa na hotel sị ka ya na ya ga-anọ n'oche na ya agaghị aga na another room na o nwere ike gbagha room but anything can happen na ihe ya bịara agbara ọwa ego ọrụ supply ha rụrụ. Ọ ya ka ha gawara ga-akwụ ụgwọ hotel room ha na-atọ alịgharịkpuru ya ga nọrọ n'oche kenụ ntara akwụnyere ego na akaụntụ ya eme ya agbagha ụzọ ka nọkwa n'oche jụọ esele ebe ọ gacha ya sị ka ya larịta anya na gị na esi na ọ dị oyi tụga too much ya sị ya don worry ọ sịkwa kenụ n'oche asị ya don worry na ya gbanyụọ esi na ifu nna onwe na oyi tụga ọ gaba ịgbanyụ esi ya kwụrụ ki denwere nwa sị ya nyere ya ka ya sị ya na nna ya sị na enwere reason ha jiri bịa ebe a na ya nọrọ agbanyụọ na esi na chi ihu n'ụkọtụ ka ha mee ihe a bịara eme ka alawa ihe ọ na-agbagha ụzọ apụ ugbo na ya amaghị ebe ọ gacha ihe na-aga emekwana wu iso ya ịgbaghegodo ụzọ a by this time na ọ dịrị ya risk na ya ga-enye ya ki na ọwụ naanị ya na ebe ya ma menwe onye o testịrị meseji na ha lọjala ọkwatiri tomorrow morning na onye ọbụla eriela nri na agbanyụọ na ya esi na elekwebi ala doro chi ehu na-ekwu ọ ga-adoro ha ala o weta aka 12 o'clock ọ gwa esi ihe a na ọwa another day na ngwa o mee ihe transfer of 500,000 ka ọ fọzie 800,000 ọ nọrọ nga asị oke ọ ga-adịkwa mma o mee hekwe transfer 500,000 ndị ka eshi Aba bịa ihe nweta alert ya fọ 800 asịsị n'ọkọchị ahụ chi hụcha gazie n'ime bank
fill a form mee transfer of the remaining 800,000. Ọ ya ka o mekwere transfer nụtara mecha tiwesi ewo na ihe wepụrụ na ọwụ 500,000 ya elerughị anya na ego nọ na akaụntụ ya na ọ waipụọla. Ajụwa ese ele ihe o menere ba ego nọ na akaụntụ ya na ọ waipụọla. Ya sị na ego nọ na akaụntụ ya na ọ waipụọla, ya amakwa ihe mego na ya amakwa na ọ ga-awụ na ego na ya biri obe na ọ ga-awụ na ya amahụ na ya eji ụgwọ ha ejide dị akaụntụ na ego ọbụla batara dị ya na ha ga-ewere na thank God emekwele transfer before ihe eme na si biko na next one arọ na ha nwa ga-eji akaụntụ ha were ego transfer zere ka ahụ nụ n'isi ekwekwe ha gwesị ha na-akọ n'ọwa akụkọ nwa ebe na ofe ilikwe na-enwe onye ama na this area ka ha nụrụ ga-eme call kpọọ somebody ọma na police station. Ha si ya ele ebe ọ na ya pụta, ha ewere this young man hand ya over to police station, ewekpo ya DPO eji aka enye ụda si na ọ bụrụ na this boy akwụghị ụgwọ ahụ ọkpọ onye ga-akwụ ụgwọ ahụ se release pụla ebe ahụ nọ. Ọ ya ka ha nọ ihe anyị ha kwakpuru ya n'ọkọtụ ga-asị na enwere onye si nye ya fon ya ka e were na-emewe na kọlụ na kọlụ ka ga-eji eweta the money, ewere fon ya kpa ya n'aka ya eme kọlụ nụtara o mere o rughị 2 hours ha enweta alert ya bịa ntorobịa belu onwe lawa. Ha nwakwa ewere ego setụlụ ndị polisi ha lawa aba. Ụmụnne m na n'ahụ ekwe ghara bịa na biznes ego dị involved ihe shiri ike na mana otu isha trust onye gị na abụọ mere biznes and onye ọbụla nwokorobịa ọbụla na-awụ nwanne ṅụ ọwụ nwanna ṅụ gị na abụọ mere biznes, onye ahụ kwesịrị inye ṅụ ego ọwụgwọ o ji na-eji ọ biznes unu mere eme, onye ahụ kwesịrị ireliziri ṅụ ego huge amount of money. Make sure na ọwụghị ebe niile ọsọ ṅụ bịa nje nara ego ṅụ mgbe ị kwesịrị na ego ṅụ mee ndị kwesịrị ime involve ma ọ na ego ahụ agbawala akpọ ịgba ya. Ọwụ ha bịa gị na ebu gị na onye dị otu ebido rikọwa na efere gị na onye dị otu eme ya kpọnsị gị bịa ebe dị otu a ị nwere ike gaa ije ahụ ya na-ebuta na-eji ahụ dị mkpa n'akụkụ ọja ebe o gbotoro ahụ nwa agbọbio ka o gbotoro n'akụkụ ọja ọ gịnị mere o gbuole. Onye ọbụla na-adị desperate ihe shiri ike gị na mmadụ na-eme biznes ya wụrụ na onye ọbụla were shia aka ya saa anya ṅụọ mmiri. Imagine ga mmadụ abụọ asoro shi aba ofu oke ọzọ ekwerele asa anaghị isi okwerele ọwụ na dis ọdawa na-agbachi ha ụkwụ n'ala ike ego alara ala akpawa isiokwu. Biko jishi n'ike agala ha ga ebe elo ya olola ọ nọ n'ime sel kwụ ụgwọ o ji a very smooth business emere akwụ ụgwọ wụ na eji ụgwọ akwụ ụgwọ anya ukwu ihe anya ukwu na-ebute 100,000 ahụ ọkọchapụtara ugbu a ọkwa ebe a ka o shigbere bel ha gwa onwe ya. Ụna na hoto ụwa na-adị ihe o mere vụrụ were fon ya nga transfer ego etu another bank akaụntụ ọzọ nwere na bank move ya delete the debit alert bịasị ntụrụ denwezie empty balance na ego na ọgwụla na ejikwe latpa ụgwọ na wụ na eme biznes ọzọ na aga ka aka jidegasị kama ihe m ga-agbala ha m ka mgbubiri ọdụ ka arụ mmadụ ndị kwesịrị ha enwetaba ego ha gị na aka akụkọ another business ha na-ama ma ọha ma ga-emekwe ya. Biko saa anya ṅụ mmiri dị smart kwechiri efilere na ihe niile wụ ihe a na-agwa na ọwụ otu ọ dị. Saa anya ṅụ mmiri. Ụfọdụ ndị mmadụ ha ego like this gị hụ na ha dị too greedy. Kpachapụ anya ṅụ mara otu isi eri wit onye ji ṅụ ụgwọ mara otu isi azụ oke onye kpọrọ ji ṅụ ụgwọ na-akpọ ṅụ make sure na mmadụ ma na ọ ya kpọrọ gị gaji ịza ya ọsọ nwe bi ebere ote na ebu ego akash make sure na mmadụ dị agwa. Biko a lot of people egbuola ha n'ihi ụgwọ eji ha. Ọ nga ọhụrụ m n'ọnụ udo dịrị ọnụ.